bata ọshwa Enugu Mmonwu. Eyo ndị egwu ichie una na n'elu Mmonwu uje ai Chineke tabuta today na today. Ebe anyị nọ bụ the town live and direct. Ọ na-akpọtụ anyị na-ahụ nnukwu mmadụ. Nnukwu mmadụ anyị na-ekele gị. Biko ọgwa nna ese ndị a na-ati ihe. Biko ndị ka ihu na-eme anyị ka ọ si aga. Anyị na-etinete Mmonwu n'ubi. Ntinete Mmonwu a na-eme once n'afọ. And ọ na-adaba na Septemba ahụ bụ Satọde abụọ. A na-eji etinete Mmonwu n'ime Septemba. Etinetekwa ihe o gosiri Mmonwu anata. Mmonwu nwere ike issue the any place. Mmonwu problem. Etinyekwa di Mmonwu ama mgbazi. Ịma ntị nọkete isi n'ubi. Mmonwu pụọ outside. Ada eme. Ọ omenala ebe anọ. Ka bụ ntinete ya. Anyị ekene gị. Deme. Ya baala gị. Ndị ụlọ ihe a na-eme n'abalị ndị oti. Ndị oti taa ma ndị oti general na ndị ọzọ niile omume anụ a na-eme every year. Number 1 ugbodo ahịrị ịkụkọta ụwa anyị n'ya. Ndị na-abụghị ọ bịara ịkụ Christmas. So mgbe ndị be anyị niile na-eji anata ị marụ nwanne gị maka ịbụrụ na ị nọ n'ụdị nya ọtụtụ ụmụaka rugboro ịbara Mmonwu abara ha Mmonwu nya ka ha nwee ike join ya ya baala gị biko ị nwere ike ịgwa anyị aha gị na ha na-ete ahụ m Chief Honorable Obi Ọnya dị mkpadike nwanụ n'ụdị Deme, anyị ekene gị. Onye unu na-ekiri bụ nnukwu mmadụ. Ọ bụgo the former local government chairman otu local government area. Ya baala gị na ndị niile uti ji wee bili ha nọ nshi ebe a ma ndị ụmụaga ndị ụmụabi ndị si ebe dị iche iche ha bịa nọele ndị oti taụn anyị na-achụ niile ya baala unu demenu ka anyị gochizi unu ka ya bụ Mmonwu si aga deme demenu ọnụkwụ oge bụ okay, keep working. But you use a microphone. How about we dan I don't see me about. How have you go sit here like that? I didn't talk about I don't mind anymore. Aka bụ
Nke ọ ga-abụ ihe a na-akwado iche. Debe, anyị ekele gị. Debe. Ị na-anya ihu na ihe kwurube ya na-eme, a chọrọ ije eke ọga. Ma ụdị iche iche. Ọ bụ na ị na-ajọ na Amaokwe TV na-agwa ya ebe isi esiela ya, na-agwa ya ebe ị nọ.
abata life ya na-agwa ya ebe o si abata na ebe ọ nọ. Ị na-share vidio ka ọ na-aga viral na-agwa ya ebe ị nọ. Na-share vidio ka ọ na-aga viral na-agwa na ya ebe ọ nọ. Ọ bụghị wọchị ma ọ bụ ụtọ ya na na-agwa anyị unu na wọchị kwa anyị kwe ka o si aga. Na ka obodo unu na ebe unu si awọchị ya. Na-abata ọ na-agwa ya ebe o si eso line na-agwa ya ebe ọ nọ na-eche ekwe vidio ka ọ na-aga viral ya na trendị. Anyị chọrọ ka ọ na-ewu ewu ka anyị na-akwado na omenala anyị dị emenụ. Ihe kwuru bụ ihe a na-eme. Hey big guy. Ihe kwuru ka a na-eme. Ọ na-aha na-akpọtụ. Ọkwa ndị nọ na live a ada kọmentị ada ekwu okwu. Bye bye. Harmony anya egbu agụ ndị ebe ị nọ. Wayo Jennifer Osinachi, Angel there, man. Hey! Ị ga-akwụ ụgwọ ma ya. Hey! Hey! Achara! Ekele gị. Ori agụbụ nọ, deme.
Aye kenege. Agwa mu nga agbayo life a maka na wo ndị na watch ya. Some na tie live, some na ekiri live. What actually share, what actually comment. Unchakwa ka na-eme live na-eme motivate na comment ya bụ nshi ekiri na ekwukọ obodo unu na share nkwa the video ka ọ na-aga viral. Na share ni Engineer Merches, I can hear you nwoke. As in watching from Coach Tam, I know Canunu. There many. Yes, get back in the Marabial. I can for coming live. I can show them, man. Engineer Merches and the worker. Where's all my? But I'm by USB shaker. I can hear the former I can know them, man. No more ditches, I can have a men not here. Honorable Emeka is a Enugu no live. Oshu ma bi we bia shika no ele ndo dita. Ai na ekele yi. Ndi ko shaga. Ai ekele yi. Ashilaba. Confirm. David. Yeah, Bali. What you know what I mean?